Obi Igbo ekene m unu Igbo mụrụ nze mụọ ọzọ. O nwere ife nchọ ka anyị na-ebeke n'anya tata maka ya bụ ihe na-emebi ihe n'ala Igbo anya. Asị nka njukene Igbo ọ bụrụzikwa mmọnwụ ka anyị na-emezi na ọ bụ egwu ka anyị na-akpọrị maka na o wuo m anya na ya ji mara bụ ihe anyị bụ Igbo bụ na anyị bụ Igbo na-amalụ mmụọ bifo etie mmụọ a na-amasịkwari mmụọ maka na ihe m na-afụ n'ilu akwụkwọ etu a na-agbagojuzi m anya ịpụta afụ na ọ bụ mmọnwụ bụ ihe a mmọnwụ abụrụ mmadụ a na-eme eke eme anyị ha na-eme eke eme maka na be anyị na anyị babata ete na-amalụ mmụọ a na-amalụ ihe amalụ mmụọ e nwere aha onye ya bụ nwoke lụọ ọmalụ mmụọ maka na ilu ahụ ịmalụ mmụọ ya akọziri ndị mmadụ si ya na etu mmọnwụ si dị dibe anyị na-ama mmụọ ma mbọsị anyị amalụ mmụọ anyị emekwa obere akaje ihe eji wee mara nọ mmụọ ka ịma ma na ịmara mmụọ abụrụ obere ihe anyị marịsịarị mmụọ anyị amara igurube ịmara igurube iwe etinye igurube dị etu anyị bụ abata ete si eme mana ma amaazị na ọ bụzịkwara mmụọ ka ndị ọzọ na ha esi ya kpata na mmụọ ya na-aga etu a mmụọ abụrụ mmadụ ị na-ene aka mmụọ ị na-afụ n'aka mmadụ ka ọ bụ wee jụọ Igbo ọ bụ anyị nọ na anyị na-emerezikwa ihe dị be anyị bụ ihe a zụrụ ezi Igbo ji ama mma ka anyị na-egosi ndị mba ọzọ si ya na etu ọ dị a sị na ọ dịkwanụ mma na mma ekwupụkwala ana wee sị na biko ndị okenye ka anyị na-ebeke n'anya na ya ka edozibe ihe ụfọdụ ihe ka anyị si na nwa obere na-akpakọnye ya ọnụ ka ọ wee na ha aba na-ekwu m na Igbo ya adị mma onye na-anụ onye bụ nwa bụ nne ya na-abata ete n'ebe anyị nọ tata bụ n'eziokwu Igbo bụ ndụ ebe anyị na-akụzi maka ọdịnala Igbo a sị m na eziokwu Igbo ga-abụ ndụ na onye ọbụla kwuru eziokwu ite ọnụ Igbo na ọ ga-adịrị ya na mma na tata bụ eke anyị kwukwa ya n'afọ kwuo ya n'orie